ebido gokweno exercise anyị ọ badakwa ndị be anyị. Kabanin gidigba chele na gidigba. Hey, Chineke. Hey, Anyi abịago gallant n'ụtụtụ a. Chineke. Hey. Hey, exercise. Ọkwa exercise ụtụtụ o Chineke. Hey, hey. Anyị abịago gallant n'ụzọ ụtụtụ a. Hey! Chekwalini, chelini. Kedu gidigba? Mommy? Need it. It's your football. One bully. Hey! Anyi gallant go n'ụzọ ụtụtụ a. Hey! Ụmụaka onye nze. Bido gokwa football ahụ. Hey! We are the champions. Penalty. Wow! City boys. Man City boys. Man City boys. Man City boys. Hey! Ọ na-abụ anyị bịa n'ụzọ ụtụtụ ụmụaka ebido na-agba bọọlụ fa. A sị na ọkụkọ ga-abụ oke na-ebido na nwa o. Hey! Wo. Onye ya eche goolu, onye ga-eche nya bụ goolu. Papa nnekwu ọ dazi n'ana. Papa ị dazi n'ana. Ọkwa bọọlụ dị ibe o jeenu bute nke ọzọ nụ. Ke ihe mee na oke nwa kedu ihe mee? Okay. Chidike ka o mee penalty. Ngwan Chidike bulu bọọlụ bịa. Ị nọ ebetela aka papa. Ị nọ ebetela aka. Hama. Gbanya nye goal ahụ. Nye. Ha. Ọ dịkwa egwu papa nnekwu jisi ike nye goal. We are the champions. We are the champions. We are the champions. We are the champions. Hey! We are the champions. Gbani agba. Papa nnekwu ọkwa gị nwa bụ football anyị. Soccer rocker. Na-soccer rocker ebe, na-soccer rocker. Na-enye oke nwa. Ọ bụ ya bụ soccer rocker. Agịdịgba nye goolu. Wel goolu gbawu ya na goal post. Ka net shake. Ịdagokwa ọzọ papa, ịdago ọzọ papa. Hey! Kunye onye dara ada ọ ga-ekunyikwe. Ịda ịgwọsa na bịa.
sọka rọka anyị sọka rọka oke nwa ịgbana papa nnekwu bọọlụ n'anya ịgbana papa nnekwu bọọlụ n'anya. We are the champions, we are the champions, champions, we are the champions, we are the champions, we are the champions, we are the champions. Hey, anyị bụ champion. Man United and the Man City. We are Man City. Whoa. Hey, welini gaba. Papa nnekwu ịdago ọzọ ịda ikunye ndị be anyị ka emesịa ka ọ dị n'oge ọzọ. Igbo ekene m unu, geenị ntị n'ọkwa dị oke mkpa. Anyị bụ Igbo Anyị Abia, bụkwara Igbo Class World. Anyị na-akwanyite asụsụ na omenala Igbo na ọdịnala Igbo. Anyị na-emekwa maka ịga njem, anyị na-emekwa maka ọlụ na mba ofesi, agụmakwụkwọ na mba ofesi. Anyị na-emekwa nkụzi Igbo, ịkụziri ụmụaka na okenye Igbo. Anyị na-emekwa njikọ di na nwunye matchmaker ke nke ịchọ ka anyị na gị kpakọrịta ezi ụbụbọ, ka anyị tụọlụ gị alụ mili emi malụ mma iji ga agafelu. Kpọtụrụ anyị na inbox anyị. Tupu ị gaba na inbox anyị, gaa na YouTube anyị na-aba akpọ Igbo Class World ya na Igbo Anyị Abịa. Subscribe ọla anyị, screenshot anyị tụbata, ya bụ na anyị na-aga enwe ike wee kpakọrịta ezi ụbụbọ tọrọ atọ mili emi ga-abalị gị ulu, maka na dị ochie ada akọchakwa ihe ọfụlụ n'elu nkwụ. Na nke ikpeazụ a, o nwezikwa ihe ị ga-abịa mee ma okwu a site na ịkụsasịba ọnọdụ ma ọ bụ ikwu anyị consultation fee